this man fụrụ m n'ụzọ ebe m na-ejere onwe m gbaa breki pikie m si mbata moto n'ọmụ onye nwụ ọkọdụ mba ahụ m si that it is my fan si fan gịnịzi na shikonto moto ka ọ bụrụ m jee somewhere ka anyị nọkọrọ ya ịmagwonu ka oche ogburu ọya ogburu jekwuo m rifutu nsi oke mbatanụ mana m ebe onye ebu m jebe ya magwonu yikwara onye nwere ego onye ego enu m ice cream na sweet ka na-achagharị ọnụ ma ọ chukwu mee na ebere ka ogonye m jollof rice na anụ na-abụ n'ọkwa n'ihe na-agụ m eziokwu kote ntọsị na-agụ nsi nyaa Chineke rụpụtakwara onye a ọ na m amazi ebe anyị na-eje eje eziokwu agbafegwu na nke musa ebe a na-ere rice gbafere na nke afarawo ama m ebe ọ bụ m eje ọ ya bụrụ ndị kidnapa mba na kidnapa gị nwere nwọt onye nwere ego kaadị kidnapa onye ha mba ndị nwoke adị fresh onye ya na-eme ụdị a ka anyị na-ejegwodo nwe mgbe rice anyị apụta n'ihe a bụ sign of food. Yes sir, when I see sign of food I know nini ya pata ni mo ka ni je gbodo Mazu, come down little. Mazu, little, come down, let's go. Mazu, you walk on, come. That's a good job. The pan come, yeah. Yeah, we'll do it here, but I will come. I said you come, yeah. So, actually, one nicking a teddy going. Oh, Ninga going about Batawa. Come. Yeah. You want to go back Christmas, yeah? Huh? You can't me here. You can't me here. You did not explain. You can't check it. Oh, yeah, Norodo. Yeah? Norodo. Sit down. Huh? Good afternoon, sir. You are welcome to work and shop multi-ventures. Okay. Now, can you what am I doing here? Can you remember? Can you send the member? Mazikehina, Padre. When I can work and chop. Oh, you work at Chaman, you about chieftaincy wears. Obundis and also Mampo, Matami, Momo, the Yobalabasa, Yobalabasa title. Oh, Yeba. Get in, Padre. You may buy number 1/2 pack road, get the map. Okay. Get a bamba. Get a judge if I can. Excuse me. What do you mean by that? Mas Adam can change the gift. If I can begin now, then when they are before the woman, Channel, get me the grandma. Eh? I think now if you want to see, I'm going to get a quick change. But motor can yes. We want to kiss him. I'm going from here. Yeah, we have. I'm to Mamaka. Give me the grandma. Mas Drogodo. Mas Drogodo. Should I get you to him? I want to get into the fight. What about that? I told I don't want to watch it. I told me go. Yes, sir. Yes, give me 200. I told me I don't. I don't. You told me to be listen to my first fire. You made it fun. You made it for me. I don't know what about it. You not even why him. You won't go on the fire. Is it Jay? And what picky? What can take out of my brother? Who are you? It's not going to happen. I'm going to picky. What can take out of my brother? Okay. Yes. Yes. Okay. I could have been okay. Orange I could go. Hey. Thank you.